Dịka onye Igbo m bụ, otu ihe m maara ọfụma maka asụsụ Igbo bụ nke a: ọ bụrụ na m na-asụ asụsụ Igbo, e nwere ụdị ọṅụ ọ na-enye m, e nwere ụdị aṅụrị m na-enwe n'ime onwe m. Ihe m na-akọ bụ otu ọ dị n'ebe m nọ. Ọ bụrụ na ị chọọ idepụta ka o si adị gị nwa na ngalaba okwu, gee m ntị. Ọ na-eme m na-asụ asụsụ Igbo, ana m enwe edomanya na ihe m na-ekwu. Ihe m na-ekwu na-edo m anya. Otu o si dị na ndụ m bụ nke a: ekpere m ji asụsụ Igbo kpee, Chukwu na-aka aza m ya n'oge, Chukwu na-aka aza m ya ọfụma. Otu a ka m si ahụta ya, otu a ka o si dị. Ana m aka enwekwu okwu ma m na-asụ asụsụ Igbo, n'ihi maka ihe m na-ekwu doro m anya. Aghọtara m ihe m na-ekwu, ama m ihe m na-ekwu, aghọtara m mkpụrụ ụda niile dị n'ime okwu m kwuru. Sị ka m kọwachaa ha niile, ihe onyonyo agaghị agwụ, mana ka m gbubiri ya n'ebe a. Igbo na-asị na ụfọ ji fọ ụfọ ala fọ. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi na ụmụ amadi na-eche udo. Ụda nsọ.